Learn to speak Igbo by practicing everyday Igbo words. Nke ndị oyibo na-akpọ vocabulary. Ndewo. Welcome and welcome back to my YouTube channel, The Igbo Teacher. In this video, we'll learn 20 Igbo words. 20 Igbo words and their meanings in English language. If you are ready, can you begin? Mahadum. Mahadum. Maọbụ Marahadum. University. University. Ekwe ntị. Ekwe ntị. Phone. This could mean any type of phone. Mobile phone, land phone, whatever type of phone is called ekwe ntị. Ekwe ntị in Igbo language. Ute. Ute mat. Ọzara. Ọzara. Desert or wilderness. Ịkpa. Ịkpa. Desert or wilderness. Or means maọbụ in Igbo language. So anytime you hear me say maọbụ, it means or. Ọchịchịrị. Ọchịchịrị. Darkness. Ọchịchịrị gbara ebe a, meaning there is darkness here, or here is dark. Ọchịchịrị gbara ebe a. Akpụkpọ ahụ. Akpụkpọ ahụ. Akpụkpọ ahụ means skin. Akpụkpọ ahụ, skin. Anụ ahụ. Akpụkpọ ahụ, skin. Anụ ahụ, still skin. Ahụ is body. Ahụ, body. Ịnyịnya. Ịnyịnya, horse. Akpati. Akpati, bus. Ogige. Ogige, fence. Nkata maọbụ ekete, basket. Nkata maọbụ ekete, basket. Ịchafụ, scarf. Ịchafụ. Ịchafụ, scarf. Nwa odibo. Nwa odibo, house help or domestic help. Nwa odibo. Akpụkpọ ụkwụ. Akpụkpọ ụkwụ, shoes. Akpụkpọ ụkwụ, shoes. My shoe is red in color. Akpụkpọ ụkwụ m na-acha ọbara ọbara. Remember when we did colors? If you have not seen the video, I'll put a link to it here. Akpụkpọ ụkwụ m na-acha ọbara ọbara. Ozi ọma. Ozi ọma,
good news, gospel, ozi ọma. Ozi ọma is still someone's name. Ozi ọma. Gburu gburu, gburu gburu, round. Gburu gburu, round. Ọ gbara ụlọ ya gburugburu. Ọ gbara ụlọ ya gburugburu. This means that he, anytime you hear or could mean he or she. Ọ gbara ụlọ ya gburugburu. He went round his building. He went round his house. Ọ gbara ụlọ ya gburugburu. Akupe. Akupe. Akupe is hand fan. Akupe, hand fan. Ntụtụ. Ntụtụ needle. Any type of needle is called ntụtụ. Be it medical syringes or needle. Should I call it syringes in this case or needle? Be it medical needle or sewing needle, fashion needle, any type of needle is called ntụtụ. Ntụtụ. Agadi nwanyị. Agadi means old, elderly. So when you hear agadi nwanyị, old woman. Agadi nwoke, old or elderly man. Nnụnụ. Nnụnụ, bird. Bird. Nnụnụ ahụ dị ọcha. Nnụnụ ahụ dị ọcha. That bird is white in color. Nnụnụ ahụ dị ọcha. Osikapa. Osikapa, rice. Osikapa is rice. Manye m otu iko osikapa. Manye m otu iko osikapa. Give me or measure out 1 cup of rice for me. Manye m, manye, to ma is to measure. Manye m otu iko osikapa. Iko is cup. Give me 1 cup of rice. Ndewo. That brings this video to an end. If you haven't subscribed to my YouTube channel, I urge you to kindly do so as to promote and support. If you have been watching without subscribing or liking, I also encourage you to subscribe so you'll be the first to get notified whenever I drop a new video. Hope this video is helpful. If you have any comments or any topic you would want me to teach in Igbo, drop it in the comment section. Ngwakodi. Bye.